Hello, beautiful people. This is Frank Donga. What would I rather change for good in the industry? Is it music, comedy, movies of... Nnọọ ndị nwe mmadụ. Aha m bụ Frank Donga. Kedu ihe m ga-agbanwe n'ụlọ ọrụ ndị egwuregwu? Ọ bụ egwu, ntọọchị, ụlọ ihe nkiri ejije, ma n'ime ihe ndị a niile, aga m ewe ejije. Egwu na-agakwa nke ọma, mana anyị ka na-ele anya ka anyị hụ ka egwu si aga. Kama n'ime ihe niile a, m ka ga-ewekwa ihe nkiri. So in Nigerian music, we need to get the movie to that level where our drama, our comedy, our action, our thrillers are like bang. You don't even need to understand our culture or language. I think we're working on. I'll work on movies. I'll work on movies. How would I rate my success in the industry so far? I think it's been amazing. Thank God for that. Thanks to you guys. You've been amazing. You've been supportive. Ka m si kwuo na mbụ, emeela m ọfụma ruo ugbu a. Ọ bụ ihe ịtụnanya. A na-ekele Chineke maka nke a, nakwa ndị enyi na ndị nkwado. From phone screen to big screen and to the TV screen. That was kind of like my journey, straight from social media, bam, to cinema. Maka na ọ bụghị ihe dị mfe isi n'ala gbago n'elu. Etu a ka ije m dị. Esi m n'igwe ọlọrọ ọhụrụ wee gawazie ebe dị anya. Appreciate it. I think I'm grateful. I have a lot to be grateful for. I mean, I'm not the only guy in the industry. I'm not the only person, I'm the only kid on the block. But hey, I'm grateful. Gender equality in Nollywood. It's important. We need to pay attention to it very seriously. I believe in equal opportunities for every... Ihe gbasara agwa n'ime ndị na-emepụta egwu, ihe nkiri na ihe mme ndị ọzọ bụ ihe kwesịrị itinye anya n'ụlọ ọrụ anyị maka na ịbụrụgodi nwoke ma ọ bụ nwaanyị na-eme ihe nchịkọta akụkọ ma ọ bụ ihe ejije. Ọ bụrụ na unu ruo ofu ọrụ, eleghị anya unu rụrụ ọrụ a ruo elekere 3, unu mere ọfụma. Ekwesịrị inye gị ego n'agbanyeghị ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Treat them less simply because, oh, this one is a woman or this one is a guy or based on gender. No, I believe the quality of your work should speak for you. If movie and comedy fail, for me, what's my backup plan? Nah, it's hard. It's going to be hard for comedy to fail me. Comedy, everyone wants to laugh. Ọ bụrụ na ntọọchị daa mana echeghị m na ọ ga-ada, mana ọ bụrụ na o mechaa mee, ama m ka esi azụ anụmanụ ọfụma, ya na ịkụziri ndị na-agụ egwu na ịtụzi aka nyere ha ihe ndị ọzọ dị iche iche. And I have a master's degree in animal genetics. I'm going to become a geneticist like I've always been. I'm going to start a farm like I always wanted. I still consult on agriculture right now, so I'm just going to keep doing it. I'll probably do music too, because I used to be a music director before I started movies and acting. And I play the lead guitar, I play the keyboard, I play the bass guitar. Probably going to drop 1 or 2 jams. My brother wrote plenty with the entire marketing. My fears is not knowing when to stop, to be honest. Sometimes I just don't know when to stop. I drive myself so hard, work so hard, go too far, and sometimes you just need to take a chill pill, you know? Sometimes in life it's not about the money. You need to know when to slow down. Sometimes that's my fear. I mean, to be honest, I don't really have any fear of anything. I'm not even afraid of failure. Not today. Egwu na-atụ mbụ na amaghị m ebe m ga-akwụsị maka oge ụfọdụ ana m arụ rufee oge, mana mgbe ụfọdụ mmadụ kwesịrị izu ike, ezigbo ike. Eziokwu, ọ bụ ya na-atụ m egwu, mana ụjọ ọdịda adịghị atụ m maka na ịdagodi ya emechara igo elu ọzọ, o nweghịzi ihe ga-akwaja gị ọzọ. It's not yams. And then the challenges, the temptations. People lose it. See, it's easier for you to lose it when you're up and you're doing well than when you're down. When you're down, your focus is straight. You're grinding all through the night. No time for dawdling. You're focusing on yours. When you're up, that's when you remember that you have money to do one thing, to flex one flex that will go and end you. No, that one. So sometimes I just keep a low profile. I keep my friends and keep my circle of influence clean and smooth. For leisure, what I do is I love to swim as often as I can. When I see a clean... Ihe m ji atụrụ ndụ bụ igwu mmiri. Nke a bụ ezigbo mmiri dị ọcha. Ọzọ bụ ịgụ ezigbo akwụkwọ. Ya na ikiri ihe emume cartoon. Ọ na-amasị m ikiri cartoon nke ukwuu. My cartoon. And I know. I just say you like cartoon too.
I don't joke with my cartoons. The rate of upcoming talents in the industry is amazing. And guess what? I mean, I'm happy about that, 100%. When I started this a few years back, it was almost like, we're not many doing sketch comedy. And if you did anything, it was all eyes were on you. But now we have a bunch of young, amazing guys doing fantastic work. And I'm glad about it. Mgbe m bidoro n'afọ gara aga, ndị na-eme ihe ntọọchị ebughị ibu. Mana ugbu a, onye ọbụla na-emezi ihe ntọọchị. Mana onye ọbụla na nke ya. Ọtụtụ ndị mmadụ enweghị ego site na ya, ma ruo ugbu a, ọ ka na-agawa n'iru. Egwu atụnaghị n'ihe ọbụla ị na-eme. Ndị nwe mmadụ, aka m bụkwa Frank Donga, na-ekiri n'isi mbido TV mgbe niile, ebe ihe niile na-eme. Ndewo. People have been blowing the industry from Two-Face to Davido and Wizzy. Up to now, people say they blow. You understand? Some people have not even blown yet, they will still blow. They will still make money and become millionaires. This same industry, this same 200 million people. So don't be afraid of anything you are doing. Welcome development, welcome change, embrace new talents. The new talents rub off on you, you rub off on them, we learn, grow up and grow together. That's the only way to go. Confirm.